Ha, nwekwa ihe nna mmadụ n'ilu akwụkwọ anụnwa bụ ilu akwụkwọ maka Azụka. Na-ekwe ada anya ha Mmaagha Jehova asị na ya akpọlitego onye nwụrụ anwụ, onye nọ 3 months na dead body nọ 3 months, ya wee kpọlite ya from ọnwụ wee mee ya wee dị ndụ. Ụfọdụ nke a na-agbaka m isi sef. Na ihe na-agbaka m isi bụ na nwaanyị a sị na Mathias Ezeaku ji ọgwụ agbagbu ndị mmadụ n'ụlọ ọgwụ ya. Na Mathias Ezeaku bụ kọlụ ka o nwee kọlụ to be a minister. Ịghọtago? Mana greediness ya ekwere ya, o wee rapụ adoration ministry nya ụlọ ụka Mbaka ọ na-agabu n'Enugu mgbe a. Ịmara Mathias ji ọnụ ekwu onye agago ụlọ ụka Mbaka. O wee rapụ ụlọ ụka Mbaka wee gbafee wee bido another thing ya na-aghọtara ihe ọ bụ. Mmaagha Jehova nọ n'elu ya wee sị na Mathias abụrụ nwoke. Mana mụnwa mana Mathias ji ụmụ 7. Mathias abụrụ nwoke kezi ka o si tụba nwunye ime, nwunye wee mụta ụmụ 7. Na ihe nwaanyị a kọrọ ebe a ka nke akụkọ karịrị akarị. So ọ sịkwa ọ nọ n'enyi ya wee sị Mathias nye anyị ya deti ka ha mee healing gịnị ma ya ụdị ihe anụnwa pastọ Henry si na ya ga-eme na Mkpọ wee mesịa wee gbafere. Ọ sị na ya dị redi na sebia na ya ga-eme the thing. Ịghọtago? And ya ga-eme wonders and the miracle. Mana mụ mana nke a bụ okwu na-ese akụkọ na ihe ji wee mgbe dị vidiyo bụ ka unu nụrụ ife nwaanyị anụnwa kọrọ about Mathias Ezeaku nke anyị niile na-amarọ maka ya. Because of money mongering spirits. Yay! Because of hunger of money. That was why Mathias Ezeaku run out of adoration ministry Enugu to go and open another thing and still follow the way of Christianity because he's a minister, a confused minister. Yes, you can have a gift to heal people, but never you use the glory meant for God and give to Mammon. You may think you are fighting fathers, you are fighting reverend fathers, fighting pastors, but you are simply digging your grave. Now me, tell you, that challenge you are throwing at reverend fathers, they are keeping quiet. It happened in the olden days. Mathias Ezeaku, you are my fellow woman. Give me that challenge. Make it official. Write me a letter. Tell me that you want challenge. I will tell you what to do. And you give me what I will do. And I will give you time to go and consult all the deities you want. And you will give me time. The time I want. Give it to me. Let me do fasting and prayer. Because the Bible says you cannot cast out this demon except through praying and fasting. Give me time. Let me do praying and fasting. Mathias Ezeaku, you are my fellow woman. I did not see any spirit of man inside of you. Make we go do the challenge. I will come out. I am Mmaagha Jehova. I was born to serve God. I accept the challenge. Give me letter. If I go Chineke too much. And obara genkete. Abu no kwerekwe. Obara genkete. Kisu zucha. Makebo ogo. Onyo jana pa. Ebo ogo. Mathias Ezeaku. Onyo jabawa. I challenge you as my fellow woman. You be. Bring it on. If there were you arose. Go and visit Daddy Freeze. Daddy Freeze in our party Chineke, nothing on the church corner. I personally prayed. See Chineke, I don't want this man to die. But let him realize that you are God. And Chineke me charameya. Mathias Iwonye. Who are you? Ibarike Karia Nebukadnezar. Inyerembado can Pharaoh. Inyerembado can Ahab. Imaye Kara Herod. Who are you? Iwonye. What is that challenge? Because you were right here, Jibruke. I don't want to show you the Nangadagi. Because we had the Nangadagi. He were a wisdom. Now we hear now. It's an Arusi Nefe. But let the Arusi give you songs. Or what you were a good church. Don't I into a good Arusi. What to do Ruchineke? Now, what are you making noise?
on. Testimony wula Mmaagha nyere. I will tell you ego mere. Igajua enu from the horse's mouth. Abi mobere Chineke were Mmaagha na akpoli mande nwanwu. Obu everybody go na akpoli. Akweton de mmadụ o nwere ndị ọ na akpoli. After all, Jesus nọ n'ụwa akpoli everybody. Mathias Ezeaku ga-agwa m na onye ọbụla bịara na hospital ya na onye ahụ na-abake. O nwere ndị na-anwụ ya ekpuchie ya. Nwere ndị ọ na-eji ọgwụ gbagbuo. Anụrụla m ụta na-ekpere people ekpere ndị nwụrụ anwụ mmadụ abụọ ekwe ebili ofu onye ebilie mana ofu onye biliri. People did not share the testimony because no ihe ọma. Because na m na-ekpere Jesus ekpere Chineke dị ndụ, they did not share the testimony. The other day, I kpọtara onye nwụrụ anwụ for 3 months na hospital. Hospital rejected ya dị akwụkwọ onye nne na nna ya si na nwa agago. O wee nọọsụ si ka akpọrọ ya bịa. Mgbe akpọ ya na-abịa obi mmiri wara m. Because the last thing I would do is to lie. Obi mmiri wara masị Chineke ka ụdị set up onwe ha. Chineke si na ya ga-eprove onwe ya na ya ga-aba m n'ime kpọrie nwa ahụ. Ekpechara m nwa ahụ ekpere jụọ ndị nwe ya gị na-eme ya. Ha sị na ọ na-ada akwụkwọ na ọ na-eme ka onye ara na ọ wụ onye ara. And secondly, no makata no mekati ha no fenta. Ekpechara m ekpere. Chineke sị m na m were sent leave. Na m were ya squeeze etinye ya n'imi. Na meti ya n'ọnụ. Na m ebe akwa mee ka anya mmiri m tasa ya n'ahụ. Na ọ ga-ebili. Emere m ihe Chineke gwara m. That ga-ebilie mkpu na-akụ. Ma ndị telivishọn, ma ndị polisi ha bịa mewa m interview. Na Port Harcourt ebe a. The video no na Facebook. Due to ezigbo ihe, people na n'ịkpọ m ọnụ, ịkatọ m, they cannot share it, but ha hụ ya ha akọwa m ọnụ. A woman mụrụ nwa for over 30 years ha chọrọ nwa mụọ nwa, egbuo nwa na hospital. Ha buru ozu nwa bịa. Masị Chineke na setọ. Chineke mere nwa ahụ bilie dị ndụ. Gaa na-aba. O nweghị onye nọ n'ụwa na-enwere onye iro. Ịhụ ndị iro m na-aba, ị ga-ahụkwa ndị hụrụ m anya m eziokwu na-aba.